Onye gara ebe a na-agba egwu ga-alụta nwaanyị ga-adị njikere dị na-agba egwu oge niile maka na ọ gbakọta kwụsị ịgba gbaa nwaanyị achọrọ onye ọzọ ka ya agba egwu mana egwu ekwesịghị ịtụ gị ebe ịma ebe isi wee lụta nwaanyị na etu isi wee lụta ya ihe ọ bụla ị na-ahụ n'ime ya ekwesịghị ịbụ ihe iju anya nye gị. Ntị adịkwa Bennett nwere obere ihe ọ na-erejista online asị ya tinye emailụ ya o tinye asịkwa ya tinye bakọp emailụ ya maka adịghị ama ama. Bennett enweghị emailụ abụọ ebe ọ bụ emailụ nwunye ya n'isi o were emailụ nwunye ya tinye ndị ewere zitere ya ozi na emailụ nwunye ya ka o verify ya. Bennett ewere emailụ nwunye ya o detụrụ otu ebe wee lọgụọ in ọhụ koodu ahụ esendịrị ya were ya sendịkwara ndị ahụ ka ọ nọzi na-agbadara emailụ nwunye ya ọhụ debit alert nkwa kredit alert ọ gbadakene ka ọ mara balansị nwunye ya mara ma ọ ga-etikwuru ya obere ego. Ihe ọ hụrụ na akaụntụ nwunye ya riri ya ọnụ ọhụ ego akwụnyere na akaụntụ nwunye ya 850k ọ gbadala balansị nwunye ya ọ na-apụta 9.8 million naira. Bennett eghe m ọnụ oghe o mechie nke ahụ na-agbada ọ na-ahụsị credit alert through transfer ndị ka emere 920,000 ụfọdụ ka emere 200,000 ndị 500,000 na ndị 750. Ume Bennett ekoro n'elu agba ehuru ọ nọrọ na-eche ka ego asụ wee banye ka nwunye ya bata dị ka ọ jụọ ya maka nwunye ya nwee ihe siri ike ọ na-eme. Na Disemba afọ gara aga ka Bennett lele akaụntụ nwunye ya ihe n'ebe ahụ bụ 28,000 naira na ọ bụ n'etiti Jenụwarị nke afọ a ka nwunye ya gwara ya na o nwere ọrụ ọ chọrọ ịrụ na enyi ya nwaanyị gwara ya na-eso ya gaa supervise club house na ọ gaghị dị ka 8 o'clock nke abalị ọ bata ebe 10 maọbụ ebe 11 nke abalị. Na mbụ Bennett jugburu ajụ ọ jụọ ya ego ole ọ ga na-akwụ ya ọsọ ga na-akwụ ya 30,000 na mmalite na a na-ejezi ọ na-adịrị ya ego ọ bụghịkwa n'ụbọchị niile na ọ bụ mgbe ọnwa nkwụ ka a yakwụ ya bụ ụgwọ ya bụ 30,000 naira na month. Bennett asị ya mba na ego ahụ acha ya anya gana nwunye ya na-arị ya sị na ya chọrọ ihe ya ga na-eme ya chọrọ ihe ga na-etinye ya obere ego n'akpa na ike nọ n'ime ụlọ agwụla ya ọ gaghị ahapụrị naanị ya ka ọ na-agba agba eche o sorokwa n'itinye aka ọ bụrụ ụgwọ ọkụ ya na-akwụ ọ bụrụ otu ụzọ ihe ya na-eme n'ime ụlọ. Arịrị ya nwunye ya rịọrọ ya bụ ihe mere o ji osi anya ngwa ya gawa na ọ gawakwana ọmana ihe abụ klọb haus ya kpacharakwa anya nwunye ya ekwe. Ọ bụ ya ka ọnwa isi o ji wee malite ọrụ a na-eruchabeghị ọ na-enwe 9.8 million naira ego Bennett na-ahụtụba anya mbụ ego na-akpatabeghị oge o ji wee malite ọrụ na nwunye ya gwa ya maka ego a onweghị ihe ọ kọtara ya gbasara ego dị etu a na o nwere ihe nwaanyị a na-ezoro m ezoro. Bennett echere nwunye ya were bata n'anyasị. Bennett akpọ ya dịka dibi n'ụlọ kpọọ ya ka ha kpaa nkata ọ jụọ ya o mere ego ọhụrụ na akaụntụ gị ebee ka ego ahụ si. Ozugbo o kwuru okwu a ume nwunye ya n'afọ ọkọ n'isi gwa di ya na ọ bụ ego ya sevutere n'ebe anya na-aga. Di ya jụọ ya na ụdị aṅaa na onye a na-akwụta 30,000 n'otu afọ onwetabeghị ya bụ ego onye na-akwụgoro 200,000 n'otu afọ onwetabeghị ya bụ ego ka ebe ego a si. Nwunye ya hụ na ose o nyere di ya enye ya aka na di ya ekweta na nke a. Bennett nọkwa na-achọrịrị ka ọ mara ebe ego a si banye maka na ihe anya na-ahụ ego niile abụ na transfa ka esiri wee mee ha ụfọdụ ka a kwụnyere na POS. Nwunye ya nọkọta gba nkịtị ọ nọkọtakwa na-asị di ya na ya amaghị ka ego a si wee banye na akaụntụ ya. Bennett asị ya ngwa gaa prịnta statement of account ka ya mara ebe ego a si wee batasị ya na ọ bụghị otu onye mere ya bụ transfa. Nwunye Bennett agba nkịtị ọ nọkọta okwutuo di ya na-ajụ ya ọgba nkịtị okwe ya gwa Bennett ebe ego a si wee banye ọ nọkọta gwa di ya wekara ego dị na akaụntụ ahụ ka ya zuo ike n'ike ya ji ekwu okwu ugbu adịghị ya na ya wekọrọ ha niile n'ike o ji asa n'ọnụ adịghị ya mana Bennett achọghị iwe ya bụ ego ọ chọrọrọ ịmụ ebe ego ahụ si wee banye. Ọ na-ajụ nwunye ya ka ọ na-agbazi n'ama ka ọ na-agazi na klọb haus achụ ndị ji ego. Nwunye ya lele anya okwu ya okwu na anakọta okulie okutuo di ya aka na-ajụ ya na ego bụ eziokwu ka ihe na-aga na klọb haus eme. Nwunye ya dịka ili dabi duo oyi ọgba nkịtị ọ chọghị ikwu okwu ọbụla. Cheta na mgbe ọ gwara di ya na ego sevute nke abụọ ya amaghị ebe ego ahụ si bata nke atọ di ya were m ego hapụ ya aka ọ bụrụ ire n'ụlọ ka o nwere ire agwọ di ya werezie ego ka o chefuzie ihe niile. Gee m ntị ebe ime etu nwunye gị gwara gị ọ ga na-arụ ọrụ dị o kwesịrị ịjụ gị anya ma ihu ihe si ebe ahụ apụta maka na ochi akịrịka ụlọ ekwesịrị dị na-atụ egwu agwọ ebe ị sịrị ya gawa ibuzi na ya bụ awa bụrụ ya n'obi na ị ga-ahụrịrị mmiri ọkụ mana ọ bụrụ gị nwa bụ Bennett ị ga-aghara udo la nwa ka ị ga-esoro n'udo ahụ waa ka anụ ihe ị nwere ikwu.